Nigeria. Isi akwa adịghịzi ebe ekere ya, n'ihi ya gbalịa sonyere Uchenna Clever Ọnụọha nwa grama ya zụziri nke ọma na nwaada nwoke ọcha Clara onye eze mkpọga n'ihe omume Mezie Obodo bụ nke ji abịara gị n'ụlọ mgbasa ozi Eko FM 100.7 kwa ụbọchị Tuzdee ọbụla ma ọ kụọ elekere 5 nke mgbede ka gị na ha nwee ike leba ya anya ma mara kene ka a ga-esi enye ogbugbo na nsogbu ndị a chere ala anyị aka mgba. Cheta, ahụ ekwu ije egbu okenye, ebe ekwu anụ ije egbu nwata. Sonyere ya bụ ihe omume ma kwuo okwu ugbu a. Echo FM. Delu na bubo Ufo bala de lo mwino nilo De godu wane ngolo Ala wane ya mufolo Na sisi na fano nilo Chai Ogo mera marala Aladro mano bora buru ndize Onye buru wanya buru dobu Onye buru wanya buru agaba Ife di bobo ti Kuosi onu lube wana banoso Mebobi wane Makingani na siano na wane gadi my baby mana Mona zwashwebi Namuna kuwa Eji mofonogu Eji mofonogu Eji mofonogu Eji mofonogu Eji mofonogu Eji mofonogu bụrụ na ị ga-echeta anyị gwara gị ya agwa na o nwere ala ka o si kwa elekere 5 nke mgbede na anyị ga-awụcha ha ebe a maka ihe omume anyị bụ Mezie Obodo bụ ihe omume ahụ anyị na-anọ na-etikọta uche ọnụ na-atụ alụmalụ bụ ihe na ihe ọ ga-abụ anyị mee nnọọ obodo anyị amagbuo onwe ya lee anya n'elekere gị ị ga-ahụ nnọọ na o jirila nkeji 3 gata elekere 5 nke mgbede n'ihi ya Uchenna Clever na ụmụ nwaanyị abụọ ji agba ya okirikiri anyị awụchago ịbịa nnọọ bịa mee ya ka o yi ife mana asị ọ na-abụ ekwe ekele ihu asaa kelee ọha na eze na-ege ntị nwaada nwoke ọcha Clara Associate Professor, you are welcome. Thank you, my professor in practice. The floor is yours. Thank you. Go on. Igbo ndị ọma Igbo dị samsam mgbede ọma nọ na n'ọnụ otu unu dị ejimaka na arụsiri n'ike asị m ya gaziri na mgbede a ndewonụ. O wee bụrụ ya ka ọ dị nwaada nwoke ọcha Clara ịbara bịa kpee m mkpa na ị ga-eso m anyị aga gwuo mmiri na weekend a na-abịa abịa ị kapụ na mandate gị ka i chenjiele. Ana m aga. Ya ọ dị egwu ịsa aga m azụtara gị akwa eji egwu mmiri. Nke dị sagzi. Ị ga-eji egwu mmiri. Nke dị pino. No wahala. I will see what I can do about it. Achọkwa m akụkọ gị ahụ ị na-eji ekwe ikọrọgbago gị ikọrọgbatu. Are you buying it or not? I will see what I can do about it. Ihe o reply ọjọọ. No, sir. Aneta, ihe o reply ọjọọ. Mba, akụkọ. I will see what I can do about it. Besides, ihe uncle anyị gwara anyị that time. They will see what they can do about it. I will buy bicycle for you. Isa avụọla. No problem. Nye m akwụkwọ gị, nye m certificate gị. I will see what I can do about it. So aga m ele ihe m ga-emere gị. Uche ihe kwesịrị ịgwa m na awụ na don't worry. Ihe mechi ọrụ ugbu a ma ga-agbaga na ihe ebe butiki na around ya. Gajọ ha ma nwere ebe ahụ ibusara ego no. Ị ga-aga na butiki ebe ahụ ibusara ego. Ga ebe ahụ ebiga gị ego ahụ gị ji ya make a choice. O kweme gị gawa ma Hausa. Iwu nwunye na. Ọ dị ego. Ike họrọ. Anita Chidera eze nọkwa n'ebe a na mgbede a. Kelee ọha na eze na-ege ntị nwaanyị ọma. Igbo bụ Igbo, ọ gịnịkwa? Na ụwa. Si n'unu ndị mmadụ ha amụ ka nkele n'ọha na eze. Igbo bụ Igbo. Anita ihe ị na-eme Clara nwoke ọchị ihe ị na-eme adịghị mma. Oh no. Allow a gentle lady to greet people. Ihe nke a sef. Igbo ọma na-ege anyị ntị mgbede ọma nọ.
ọ na ha agala ama m na enwe onye dị ka Clara n'akụkụ unu. Take your time. Take your time. Clara, take your time unu. Anita, take your time. Kedu ọhaneze. Okay, ọhaneze na-ege anyị ntị mgbede ọma nụ. Anyị ji aka n'unu na ọfụma ebe unu na anyị tụdo dịrị unu ndewo. O wee bụrụ ya. Ụnụ manụ ka anyị si eme ya. Ịgụkwara na mgbede a mụ na ha ga-abịa nnọọ jikọta aka ka igurube nyọra gị ya bụ mmamịrị nwoke na nke nwaanyị ka o wee nwee ike gbara gị ọfọfọ. Ya mere nwanne gị ahụ ikwu gị ahụghị gị ahụ na onye ahụ ị hụrụ n'anya bụ Uchenna Clever Ọnụọha nwa gara mmanya zuziri nke ọma. Bọbọ nkịtị na onwe ya ji asị gị aṅụ na mgbọ maka na nke bụ nkwọ na-abịa n'ihe omume anyị bụ Mezie Obodo nke taa. O nwere nnọọ otu isiokwu ọwụ dị oke mkpa anyị ga-eleba anya. Ịma asị ọ na-abụ ihe karịa sị tụọ ya aka agbakata ịza arụrụ ala asọkata ya anya ịza arụrụ ala asọkata ya anya otu ụbọchị a ga-ekpu nkata n'ihe otu agba ya okwu. Na mgbede anyị ga-eleba ya anya bụ isiokwu ya gbadoro okwu n'olili ozu n'ala Igbo, burial in Igbo land. Ihe a bụ isiokwu anyị ga-eleba anya na mgbede a. Ajụjụ anyị na-ajụ wee bụrụ, ka ndị Igbo si eli ozu ọ masịrị gị? Ka ndị Igbo si eli ozu ọ masịrị gị? Maka na ihe a karịala, ebelebe egbuola. Kedu ụdị ihe na-eme dị n'ala Igbo? Onwe ka mmadụ si nwụọ, ezinụlọ onye ha nwụrụ anaghị ebe akwa naanị maka onye ha nwụrụ. Ha na-ebekwa akwa maka ukwu ego ha gaji imefu n'olili ozu. Kedu ebe anyị gaji ire ya na-apụ ọrụ anyị? Kedu ihe anyị ga-eme? Kedu onye anyị ga-agakwuru gagbaziri ego anyị ga-eji eli onye anyị? Ụfọdụ na-ere ala. A na-ebezi akwa ụzọ ihe abụọ ebe mmadụ nwụrụ n'ala Igbo. Ọ bụrụziela iwu na ị ga-emerịrị ya bụ ihe ma ọ na-abụghị ya ndị mmadụ ejiri ọnụ gba gị ụwa gị na chi gị na-agbanyeghị na ị na-eru uju. Achọghị ịma ma ọ bụ nne gị nwụrụ ma ọ bụ nna gị nwụrụ ma ọ nwanne gị nwaanyị nwụrụ ma ọ nwanne gị nwoke nwụrụ ma ọ bụ otu eriri afọ gị nwụrụ. They don't want to know. Ihe ha chọrọ ịma bụ esi ahụ a ga-emeberi ala ahụ rice gbakwa, mmanya gbakwa n'ụdị dị iche iche, akpụ gbakwa, ofe egusi gbakwa, gbakwa nama, kpụọkwa ndị ada. Ma ọ na-abụghị ya, emejọsi olili ozu nwoke ka oyi. Theophilus biri ndụ ya nnọọ ewere burial ya nnọọ metọsịa. Nwe ya agbade mmadụ. Nri agbahụ dị na burial ahụ ma otu. Nri agbahụ na burial mmara na ọka ọ ga-esi ada kara m ịbịa. Ya na-ada n'elu ya na-ada n'ala. Olili ozu n'ala Igbo, gịnị dị na-eme dị? Kedu dị ihe na-eme? Ego eji azụ igbe enwere ike iji emepere mmadụ ahịa n'ala Igbo. Ime ego ole a na-emefu na burial? Millions of naira. A ga-akpọkwa ndị cameraman. A ga-agbakwa nama. A ga-akwanụ uniform. Kwa ịga ya kọpụ n'aka. I don't know. Kwa ya nnọmara senator. Ejizi ya eti fashion. Rekwa ya ere o. Rekwa uniform ere. MC ga-anọ on ground. Decorate ebe niile ka ebe a na-agba akwụkwọ. Burial. Hell! Kedu dị ihe na-eme n'ala Igbo? Anyị wee na-ajụsị, ka ndị Igbo si eli ozu ọ masịrị gị? Gịnị dị ka ị nwere ikwu gbasara nke a? Ị ga-agbalị bulie ekwentị gị ahụ na-egbughị oge ọbụla. Ọwa akara ekwentị ndị a bụ 0911 20022 0911 20022 maọbụkwa 0707 454 1014 0707 454 1014.
gị gbabata gị gbalịa gbuo okwu gị nkenke ị ga-agbalị gaa na Facebook anyị nọkwa na Facebook na mgbede a ị garuo na Facebook gị gbalịa zibatara anyị ozi mana nke ọbụla ị ga-eme na mgbede a gị gbalịa gbuo okwu gị nkenke ịma asị mmanụ akara dị ụtọ onye ratụ ibe ya aratụ gbuo ya nkenke edekwarala anyị composition ama mme na aghọta kpọbata tinye ọnụ n'okwu mgbede ọma ị ga-agbalị kpọghachie ọ n'ebe ahụ na mgbede a mgbede ọma tinye ọnụ n'ekwentị gị nụ ị ga-agbalị kpọghachie ọ n'ebe ahụ na mgbede a anyị dị mma nwoke ọma enyi ọha ezigbo nwoke kara aka ya gazie ezigbo nwa mgbe gara gị mgbe ọbụla ị na-akọ ya ọnụ anyị ga-ebido kpọghara nwa ọ bụ ihe iwe ji ewe m bifo meti wọn mebụrụ ụzọ wụọ na ọ gị wee ezigbo nwa mgbe gara gị ileba aga m akpọgharị ya ọ dị ega ike gwụrụ otu ndị Igbo si eli ozu ihe anyị na-etinye akwa na-ekwe ya dịka na nke ọ dị anyị mma obi adịghị anyị mma pọtụ gịnị ka a ga-emekọ ndị Igbo sere na ọwụ omenala ị ga-eme ụmụnna dị ị ga-eme asị ndị ụmụada agbata ihe ndị a ka anyị na-ekwu okwu enwe nke anyị lakiri mana a ga-eme na anya ya si na-ekwuo ya gaziere gị nwoke ọma enyi ọha ka ndị Igbo si eli ozu ọ masịrị gị gịnị ka ị nwere ikwu gbasara nke a mgbede ọma ọ gịnị na-eme ikuku ị ga-akpachapụ anya na mgbede a nyekene ndị mmadụ ohere ịkpọbata tinye ọnụ n'okpu ọ n'ebe ahụ na mgbede a Uchenna Clever ya gazie mgbede ọma mgbede ọma okwu na-ekwu nnọọ na mgbede amaka otu ndị Igbo na-eche eli ozu nke ewu eziokwu na chọọchị sokwa na-akọsị ya ndị chọọchị sokwa na-akọsị ya igwego eziokwu alaikiri m program a and alaikiri m otu ndị Anambra na-eche eme nke ha ndị Anambra a na-eto onye nwu ha na ọwụọla ozu ọrụ ọbara ọwụọla ozu that's just the language ọwụọla ozu ọrụzi uru ọbara so I wonder why ndị Igbo ga-ejikwere ihe na-abaghị uru abịakwa were okwu ego a na-erere ala na-emeri ya nta na-emeri ilo ọjọka ego a ga-eji adị ndụ ewerekwa na-etigo ihe na-abaghị uru n'uche nke m na ọha masịsị onye nwụọ elie ya immediately because elie ozu immediately chọọchị a ga-enwe ohere bịa chapana page o jikwa du ụgwọ o jikwa mee nke a ma mgbe onye a na-arịa enweghị onye bịa leta ya ma ọbụkwa iweta ego nye ya so onye elie ya immediately si echemeze mgbe a ga-akwa ya mgbe ọbụla the family kpakọtara onwe ọnụ pọtigoro onye anwụọ si elie ya immediately by that time church agaghịzi involved si onye ejikwa ụgwọ onye jụrụ ụgwọ and the cost of that burial would be minimized. So ọ ga-aka m church kwesịrị play a very vital role, important role, because onye ọbụla na-aga onye ọbụla wụ ndị church onye ọbụla fada gwara gị ihe ọbụla fada kwuru ọ dịlaro gị tinye n'ọrụ ihe ọbụla bishọp kwuru ịgaro gị tinye n'ọrụ so church kwesịrị inwe pay attention to the way ala Igbo na-eji emebere ya. So that is my take. Thank you very much. Ya gaziere gị gbakọ ọma enyi ọha ka ndị Igbo si eli ozu ọ masịrị gị anyị ga-agakwa n'ihu n'izu ọkpụkpọ oku mgbede ọma ndewo onye unu na n'elu ewu okezu ọnụ onye ọkwa ga-akapata Chimaobodo Okwuta ihe ọbụla mmadụ ga-emere mmadụ ya mere ya mgbe ọ dị ndụ ihe ndị a na-eme mgbe mmadụ nwe ọwụ amasị na ịkpọrọ ndị dị ndụ oriri mmadụ nwekwana ego mmadụ ka nka kachi ọfụma ya chi tụrụ ya ego kpọrọ ọha oriri ya mee ya mana ọ bụ ka ije ere m ala dị mee ego maka ọnwụ mmadụ ka aha adịghị mma ndewonu ya gaziere gị otu oku ka anyị nwee ike jee kwacha ya bụ akpịrị a anyị lọghachie anyị agbapụ ya ọsọ mgbede ọma enwe nke akụchapụla ọ n'ebe ahụ ana m ya Uchenna Clever nọ ndewo
Professor in practice. Ya gaziere gị nọ. Associate Professor, Kekimere. Adị mma mgbede ọma. Anita, praise God. Kekimere. Praise God, or midwife in practice. Uche, ichekwa nu wepụtara eziokwu ọmaka. Ọmaka, and ọtụtụ mgbe eji mechi ha. N'ihi na mgbe ụfọdụ ma na-ahụta that even ego na-eritubeghị na famili onye ahụ nwụọ ewere ya kpọọ ndị mmadụ abịa rie and the worst part of it ewu na emefucha ego la ndị nwe famili agbarazie ọnụ and ọ na-adị mma ego a na-emefu echekwa anụ ya were leta ndị dị ndụ maka na o nweghị ihe mere na beri onye nwụrụ anwụ ga-ebili ọzọ nwa onwe m na-asọpọtụ ka esi eri mmadụ bikos echetara mgbe anyị dị ntakịrị mmadụ pụọ a na-asụ na mmadụ nwere izi na ụjọ ga-ekwe ka anyị pụta echi tupu gị ịmata ihe na-eme ejikewele ka elie onye ahụ pịa eliele ya nwe ihe dị ka ma mọchụarị na ihe ndị a and ugbu ma mọchụarị ndị apụta mọchụarị ndị a socha na ihe mee na-eji adosa ozu si na plan ka elie ya from there achọwa ka esi ere ala achọwa ka esi epenti ụlọ mana mgbe onye ahụ dị ndụ ọ nọkwa n'ụlọ epentiri epenti biko ndị Igbo mara ihe ha ga-eme n'ihe a ka emee ya ọ dị mma. Ndewa. God bless you all. Ya gaziere gị nwoke ọma. Ọ dị ego ike agbọla. Olili ozu n'ala Igbo. Ewe! Ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ. Anyị ga-aga nnọọ jetanyetụ mmiri na akpere ya bụrụ ma anyị lọghachi anyị ga-ejizi nwayọọ leba ya anya bụ ọghọm dị na ka ndị Igbo si eli ozu. Ọghọm dị na ya maka na ọtụtụ ọghọm akarịala na ya. Mana ị ga-agbalị gaa na Facebook na mgbede a we are live on Facebook gaa ebe ahụ ga-akiriwe anyị. Gwa anyị uchere obi gị ka ndị Igbo si eli ozu ọ masịrị gị. Ị na-ezibatakwa ozi chọọ link ị ga-ahụ link anyị share na comment section ebe ahụ klikie ya follow anyị na Facebook page ọhụrụ anyị. Oge na-adịghị anya anyị ga-akpara mgbomgbo na mgbomgbo anyị gaa ebe ahụ ha Clara na Oduwan. Ọ gị maka a ga-aha ị chere na ị ga-ebu ụzọ ekwusi ya anyị aha gị na Oduwan ebe ahụ gị gbawarịkọrịkọ amami na aghọta ike agwụla nọrọ ebe ahụ eme na ngagharị ya bụrụ ma anyị lọghachie anyị aga n'ihu ilebanye anya bụ ọghọm dị na ka ndị Igbo si eli ozu agagharịkwala agagharị. Echo FM. Adu ejikele oje na nuvu ọchị chebilio Sagbara jesi nwụbịa l'okelie ya gbara jesi azụ erile n'oke para ya rie mana ọmụrụ nwanne be Dani amadi ọkụ onye mere Dani ọ ụba nne m le arịrị erie n'ụwa mọ Dana moro Danio mamale ono mekuola noma mama mi yenga bo wakola ya chin mama ntole aririe la Danio alaye ni mori bia kwagere ya olu gbanne nwebere bia
bịa ka ọ kere ọfụ ugwu bịa kwa kere nwafọ nneka ụbọchị bịa kwa kere amadi ọnwa ọzụzụ ụba nwa mama o kwesị ọ na-eme m obi ọjọọ ike agbọla ebelebe egbuola ndị Igbo gịnị na-eme ị gaa n'ọtụtụ ezinụlọ ebe mmadụ nwụrụ ihe ezinụlọ ahụ na-ebe akwanye abụghị maka onye ha nwụrụ ihe ha na-ebewo kedu ebe ha ga-ere ya na-apụ ọra ha onye dịka ha ga-agakwuru ga gbaziri ego ha ji eli onye ha ego a na-ekwu okwu ya awụkwa kpekpe ya ego millions of naira nde kwuru nde naira eji eme gịnị burial ndị ga-abịa pintịgharị ọrụ ụlọ otu nke ọwa anyị gara na Mbaise ebidoro ọhụrụ rụọ foundation ụlọ rụọ ụlọ rụchaa ya mezicha everywhere tutu abịa dị onye onye a na-arụ ọrụ ụlọ ikekwe mgbe ọ dị ndụ obi n'ụlọ akịrịka mgbe ọ dị ndụ agụrụ na-echi ya ọnụ n'ala ọ hụghị nri mee gịnị rie mana ọ mụrụ ala agbakeriwe ala ndị nọ na Port Harcourt ndị nọ na Lagos ndị nọ na ebe dịgasị iche iche agbakọ achọwa ka a ga-ere kọntributu wee ego eji emepụ onwe gị ihere olili ozu abụrụzie kọmpetishọn n'ala Igbo enwe kọmitii dị iche iche ụmụada anọ ya ejigiredi nọ ya ndị mitini nke anọkwa ya ndị mitini nke ọzọ nọkwa ya ọ gịnị na-eme dị ihe a karịala mere mmadụ nwụ na mmadụ ya chiri obi n'aka obi a ga-eme ya pịam maka na o nwere ike ịrụ ụlọ ya maka olili ozu onye nwụrụ anwụ o nwere ike ile moto ya ree ya maka gịnị olili ozu ya na-emeghị ya nke ozu ya apụọla ụka kedu ka ọ ga-esi withstand France ya ndị gaji iti fashọn bịara ya burial bịakọrọ ha na olizi mmanya ọfụma olili ozu eji eli n'oge gboo onwe ka mmadụ si nwe onye ọbụla efe odu aka ebunye gị nri si rie gị iluzu appetite ị nwere appetite iri nri onye na-ebutere gị nri mana nke ugbu a ihe ha ka tie nwụrụ tie ọwụ obere mmadụ nwụrụ ndị famili ya emetọchisa ya oyi nnọọ rice nkịta esi hụ ketara thank you ọkpọwa ihe a na-akpọ ya akpọ ndị ketara ejiri bufe ewere drone kụnye design ebe niile ya dịzie ka ebe a na-agba akwụkwọ MC na-eferi nke dị ya n'ọnụ MC na-efere ọkwa nke na-awụ ma akpata oyi burial awọzi ihe eji eme joke burial awọzi ihe eji eme joke ụmụada leenụ kanopi unu ejigiredi lee ya ebe a lee ya ebe a ndị skuulmeti ya lee ya ebe a ndị ya na ya nọkọrọ ọrụ lee ya ebe a ndị ya dị ha ochie lee ya ebe a asha ya aṅara asha ya dry meat asha ya mmanya ngwọ asha ya biya na ụdị dị iche iche o nwere ndị ha gawa ha burial ewere lailọn gbaa n'akpa gịnị ezi ama na a ga-echikwa onye jiwa ya ekwu gịnị na ụwa uche anyị newcomer bịa were mkpo o nwere chọọ bigi mkpo mineral n'ụdị dị iche iche kọlọ by kọlọ gbakọta ya ọnụ misi kọgbuo ihe niile wọ mmanya uche ụfọdụ n'ime ha emeela upgrade ugbu a ha na-atizi bọtụl ha na-atizi bọtụl n'ime nylon ha gazi ha enye ya malt ya echenji enye ya ke ya echenji enye ya ke ya echenji onye gara burial nọ n'ala Igbo ị ga-ama na ọ gara burial especially a woman gara burial cheki pọs ya cheki mkpabụ ya na ebe ọ kpịfara ya ọ gịnị na-eme ike agwụla olili ozu n'ala Igbo ebe ndị ntorobịa na-ahụtazi wake up karịa olili a na-ahụta wake up dịka ihe dị mkpa karịa olili ozu ị gaala n'ime ime obodo ebe a na-eme wake up elu ụmụ nwaanyị agbado ha n'akwa ọkịrịma n'akwa plantain agbado ha ebe ahụ ọ wake up ka a bịara ha ndị na-ese nke osise na-ese anya atọ nụọ ha ọ wake up ka a bịara ọkwa ya ewere olili ozu mee tọnụọ ya upside down ụbọchị eji aṅụ nke ọṅụṅụ na ụbọchị eji akwa iko n'ụbọchị eji akwa iko n'ụbọchị ọtụtụ ndị mmadụ ji amara ka mmadụ ha
ị ga-ahụ mmadụ gwongwongwo n'ime ụlọ mmadụ wom ị gabala ị gagharịwala ka ị were anya gị ekpufụta na-enyogharị ka ha leba onye na-enyogharị uche nwee ndị onye awa aka ha bịa ụlọ mmadụ ihe ka a na ka enyopụcha gị otu a ka ụlọ ha ọwụ dị ihe ka onye amami na-aghọta ka ndị Igbo si eli ozu o ruola n'ogo nke igbopụrụ ya asụ ọ pụtadịrị na onweghị dị ihe a ga-eme gbasara nke a uche nke a karịkwala ime ego ole otu ụbọchị ozu nọrọ na mọchụarị n'ụlọ ọba nchekwa ozu ma ha mọch na-ekwukwa ọtụtụ ndị ha bugara ụlọ ọba ozu ụlọ ọba nchekwa ozu uche ozu nọcha saịdị sef enwe ndị atụkejere bikos ebe ahụ ejula mmadụ gbaa aka erighị ala ka a chọta ego bịa lie onye ha buru ya gaa lie ebe ahụ ejula amami na-aghọta ike gbọrọ ọghọm dị na ka ndị Igbo si eli ozu nke mbụ wee bụrụ ọ na-akpa ezinụlọ onye ahụ nwụrụ bụ ezinụlọ na-akpa ya ego aka ọjọọ ha nwere ike ire ala ha ma ọ bụ gaa mee gịnị gbaziri ego ọ gbaji uche nwere onye si eshiwere eme ya na-ada elu mana ọ daa gbim uche agbakeriwa ala o nwere ọtụtụ ezinụlọ na-ege anyị ntị na mgbede a kemgbe unu mechara berial ruo taa ahụ anaghị ezuzu unu oke ahụ berie ụgwọ unu ji kemgbe esi unu akwụchabeghị ya ala unu karị ire ikekwe were ya kpọpụ otu onye na famili unu kpọga ya mba ofesi ma ọ wụ ikekwe were ya mepere otu onye ahịa ya ọ ga-eji bara onwe ya uru unu erefuo ya likọọ ya na onye be unu onye nwụrụ anwụ chefuo na mmemme na-emere onye nwụrụ anwụ nọ mmemme lara n'iyi ike gbọrọ ezigbo ike mere gịnị gbọrọ onwena ka esi desiara gị list eji emebere ya onwena ka esi list ere gị ihe ndị a na-emefu ma emewa gịnị bere ya sị gị onye ke ọkara aka ọkwa onye ke dị otu ọkwa onye dị otu a ga-eli ya otu a ga-elikwe ya otu a o nwere ndị nke ga-abịa emewa ihe ndị eji gredi na ndị ọzọ si ha agaghị ala ma a na-akpụnyeghụ ha ewu ụnụ na-akpụnyeghụ anya ewu ma ọchọ ọkụkọ gbara agba nye anyị winogogo ahụọna m ebe o mere o nwere ndị nke na-akpụ nama ụmụ ya ji ego ụmụ ya kpatara ego ma ụnụ na-akpụnyeghụ anyị nama anyị enweghị ike isi ebe ala ma ụnụ na-akpụnyeghụ anyị nama olili ozu abụrụzie gịnị kọmpetishọn Chineke kparakwa tulee ọ na-akpa ezinụlọ onye ahụ nwụrụ gịnị aka ọjọọ amami na wọta gaa n'ihu nyekwu aka nwaanyị ọma ihe a na-ekwukwa na-ekwu ya ka anyị na-ekwurele mewere ihe a ga-ekwute olili ozu n'ala Igbo na-eme ka ndị ama mara nga ezinụlọ ha mara ma ha ji ego ma ọ bụkwa ma ha ejighị maka na ọwụ ịbịa n'ohi abịa mekwa kwụkwasịla enu ndị ọwụnụ ọdịnarị mmanya ọdịnarị nri iriri nri ha ya abịa ga-erikwa amụ mmanụ ọ otu ọrịa gara m pụtawa dịka m ji sacha ahụ gbachaa pef mechaa tikwacha bịa nga ọwụda otu aba amaghị ka e nyere onye chikwara kudu onye shiriri m udukara ihe onye ahụ kere ihe ahụ hụrụ onye ahụ kere ihe ahụ onwe ka m si hụ ya mụ na ya ga-eme ihe dị njọ ha na-eke nri n'ihu m nọrọ n'ihu ya esi n'azụ kere ya bịa na-abịa m nọrọ n'azụ ya esi n'ihu kere ya na-abịa dịcha nnọọ ka ọ kpọrọ m ụgbọ rice agbahụ dị na berial ahụ mfatụ berial bụrụ nke agaghị m aga sista onye ọga berial broda onye ọga gịnị berial akpa berial ị nwere lee ka ọha ị ga gị jiri ọnụ na-akọ ha ka nri gbakwara ka nri na-agba ị gadịrị iri nri ka ị gara ịkwa akwa ọkwa olili ozu ka ha gadịrị ịma anyị ekwuola ya ihe bụ arụ n'oge gboo abụghịzi arụ ugbu a mgbe edu bụ ala ọsa mmadụ nwụọ ebe niile na-adị jụụ jụrụ oyi onye ọbụla efe odu aka kedu dị ka mmadụ ga-esi mee appetite demand nwa nri mana gaa ebe a na-eme berial ugbu a a na-ekpochigode onye ahụ aja ndị na-ekpochi ya aja ji bịa eji ekpochi aja mami na-agwata ndị na-ekpochi ya aja ji bịa ndị nọ na kanopi ikekwe eriela ha 3 steeti ọwa anọ ka 4th steeti ka ha chega ka ejira ndụọ ya ndị ketara nwere 1 kanopi nke ha ebusacha kula busacha friji eji donyechi ihe dịgasị iche iche kwa berial ka a na-eme ya bụrụzie food competition ike gwara agba akwa n'ụdị dị iche iche mee vest n'ụdị dị iche iche
ọ dị egwu mana ka anyị na-ekpu mara ma o nwere ihe anyị ga-ekwute eji ya mara ezinụlọ mara nnọọ ma ezinụlọ ha kpa ego ma ha kpa ya ego ịma a ji ekwu ihe nwere ndị ọwụ berialụ naanị ka ha bịara ka bịa nyokwuo gị ha wụ ndị sọve FBI ama m na aghọta ha bịara ka a bịa nyopuo mara ebe ụnụ na-anyụ nsị mara ebe ụnụ na-arahụ ebe ụnụ na-asa ahụ ihe ndị dịgasị iche iche mara ite ha ji esi ọnga ka ha Joy nọkwa ewere gị mee investigate make investigate maka na ihe ọjọọ mere gị mmadụ nwụnahụrụ gị ọ dị egwu gaa n'ihu nye aka Anita ọzọ dị ka ibe ya olili ozu n'ala Igbo ọ na-eme o nwere ike inye mmadụ ọbara mgbali elu otu a ka ọ dị n'ihi oke ochiche maka mmadụ nwụ na ha ara gị ga-esi he ele ebe a ga-eshikwa na ole otu anyị ga-eshi eme ya ele ebe anyị ga-ebido ndị ụmụada ga-abịa bịa kpọọ anyị ugbu a na ha kpọọ anyị ha bịasị anyị a ga-aṅụnụ tii wite agba bred bịakọ ka uche enwere ebe nke anyị gara ụmụada akpọ nwaanyị di ya nwụnahụrụ ya na-eri uju di ya nwụnahụrụ ya kpọọ ya na ele ihe gburu nwanne ha nwoke eziokwu ka m na-agwa ya enwekwa keesi ọ ga-aza na nke ya a na-adepụtara ya list ihe kwa ihe ị ga-azụ ọgwụkwa na ị ga-abịa bere ala lekwa ihe ị ga-azụ ma ịzụ ihe ndị a ya anakwa abịa anyị agaghị abịa elisticha aha ndị chọọchị elistie mgbe nne gị dị ndụ o ji anyị ụgwọ eziokwu o ji anyị 400,000 naira ma ụnụ na-akpọghị ya our pastor no go come our father no go come fada abịakwa n'eziokwu fada abịa ka ọrụ ya dịcha nnọọ ka pastọ na fada na-abịaghị onye gaji ịga alaeze agaghị aga eziokwu na ha ga-akwụ ụgwọ na ha kwụ ụgwọ fada abịa kedu ụdị ihe na-eme dị n'ala Igbo ịma ihe mbara bịa chọpụta nwa ada nwoke ọcha Clara emechara ala berial o nwere ndị na-eselebreti ya famili na-ejikọ aka otu a selebreti ya si Chineke ime na mgbe ụfọdụ ndị mmadụ anaghị aghọta ihe mere ha ji eselebreti ya ọ na ya mere eji aga Thanksgiving ihe ahụ na-akpa mmadụ ụra gaa n'anya you no go sleep ọnwe na ị na-eche onye gị nwụnahụrụ gị na-eche ihe ndị gaji ịgabiga esi ahụ mere ụbọchị esi ahụ bụ ya na-adịghị ka butenu ya ka elie ya onye ọbụla lawa eliri ala onye ahụ gị kudata gịnị ume ama m ime na berial bifo gịnị a ga-atụ n'ule ka ị mara ihe anyị na-akọ maka ya emechaa ga-agakwa Thanksgiving kpụrụ ewu na ọkụkọ nke ahụ ụkpa anọda biil n'onwe ya je kelekwa Chineke onye mmadụ nwụnahụrụ igirigi na-aghọta wee bụrụ ya I love my country amaghị maka gị nwa olili ozu n'ala Igbo ya bụrụ na o nwere ndị nwere ike itinye ihe ọnụ ka e nwee mgbanwe ọ ga-amagbu onwe ya n'obodo ọbụla ụdị naanị ofu ebe niile ka e nwee mgbanwe ọ ga-amagbu onwe ya ndị ụka Katọlik mezitụrụ ya ịma onye nke ha mụọ 2 weeks ọkpọghị ihe m nọrọ izu ụka abụọ agakwa ebili gị uche mana no how somehow ihe ọsọkwara gị gbara ịkpata ahụ you bury am like that wọtagode my point inwegodela limited time ịkpatara m ịkpata idegoberi ya mana ị hụrụ nke ị ga-anọ o nwere ndị ozu ha nọ na 1 year and ha na-echiche na-alụ uche kpatara ịkpataghị ahụ ị ga-aga bie ego Clara ịghọtaghụ my point my point ewo 2 weeks ahụ a ga-eli ya very fast at least ọ ga-eme ihe ahụ apụgode gị n'ahụ o nwere ihe dị iche na ị ga-eteki your time take your time boro elu boro ala mee hazicha onwe gị nnọọ nke a wide prepared edehụ prepared anyhow o nwere nke ị ga-esetụlụ asị ka emewe ya uche bụrụ nke m onye nwụọ si buru ya esi ahụ mee gịnị lie emechaa mgbe unu wetara ego emewe ya akpọwa ụzụ ike gwara ọ dị ego ọ gịnị na-eme n'ala Igbo ebelebe egbuola ọ dị egbuwo ọghọm ọzọ dị na ka ndị Igbo si eli ozu wee bụrụ ọ na-adọla ezinụlọ gịnị azụ ezinụlọ mechaa berial ikele ihu na-aracha ahụ gịnị ọ dị nnọọ ka isi nnọọ n'olulu iji ụgbọ
pụta ọ bụrụgodị ara na ezinụlọ ahụ ji ego before ha na-arịkọva ndị mmanya abịa ụgwọ ke ha ndị kanopi abịa ndị decoration ndị ka abịa taa ka unu ga na-akwụ ndị oche bute oche si makwa mgbe a na-emebere unu gbajiri oche ise unagope ya ma ndị azụrụ ahụ rice na-atakashizi ndị unagope abịara o ma ọ bụ unu gbajiri ya o ma ọ bụ ya unu gbajiri ya unagope ọ ihe ya na burial so ndị mmanya si bọtụlụ ha ole efu na hụhụ crate na you go pay na you go pay ka kanopi bịakwara ifokapụ na unagope a ga-akwụ n'ụgwọ akwa a natara n'aka ọ bụ ihe ya na burial mere gịnị ndị so sọpụlayere akwa eji gba akwa berial akwụchabụ ụgwọ ya mere amami na-aghọta ọ dị egwu ya bụ ihe na-adọla ezinụlọ azọ anyị wee na-ajụ gị na mgbede asị ka ndị Igbo si eli ozu ọ masịrị gị you like am abi you no like am kedu ebe ịkwa akwụ Clara ka ndị Igbo si eli ozu na nchịkọta ihe ama na ịbịara na-etiwe ewe ọ masịrị gị uche ego a na-emefu karịrị akarị so onye ahụ nwụọ si lie ya mgbe ego pụtara ime nwa ọkwụkwụ ya n'ime ihe ndị ọzọ akwa ya kwakwa ya n'ụzọ udo onye ọbụla nga aka ha nye ya onye ọbụla alawa sefini ọ nọrọkwa na mọchụarị ya na-amụ ego na-amụ ego ụbọchị ọbụla asị gị na ozu mọchụarị bụrụ ozu zuru ebe ahụ a na-atụketezi ozu ndị mmadụ tụkeji dọkwasị ozu n'elu ozu nga echega ka enweta ego jiga lie ya kedu the brain behind iburu ozu ga na-echekwa enweghị nna ọtazi mkpụrụ obi onye nwụrụ apụọla kemgbe ọnụmara ahụ ya ebusa ya nọrọ na-amụ ego na-amụ interest na nga emefugekwa na esi a ga-elikwa onye ọwa a ga-akwara ya a ga-achọta ezigbo akwa sonye ya chụọ igbe kwụọ ụgwọ ambụlansị ndị kamera abịatụle ambụlansị ndị ambụlansị abịatụle n'ihe elu mgbe ụfọdụ ndị ga-eso ambụlansị na-asị ga-agbanyechara ha fuel ọ bụ otu ebe ahụ rị ọ convoy ka a na-eme ewere convoy gbagbagbagba undertakers akpụọ ha ụgbọ ndị nke ahụ ọ dị ha nnọọ ka mmadụ nwụwa taa na echi ka eje yọwa mkpa ndị ịgba ndị eze gbogbogbom ahụrụ onye nwụrụ anwụla elu ahụtuo ya n'ala ike agụ ya asị ga-ahụ ihe ọgwụta a na-efegharị ya onye kwesịrị ịga ịla zuru ike na ndokwa atụgharị nwoke si afọ nne ya ka ọ lakwu dịka ndị undertaker nọ na-edisplay ya ị ga-ehụ onye ndị ọzọ abịa nye m nọmba ụnụ na ụnagodi na-emenu na advert anọrọ ebe ahụ business transaction na-aga enyekwa nọmba ha na-ayọ nkwa onye nwụrụ anwụ gbasakwaranụ ha that one consign them ndị na-elikwa ozu a eburola ego na-ebe akwa ikekwe ọ ga-adị na-efe ọtụtụ ndị efe ihe a na-aka mana ihe a bụ eze ama na a ga-echi echi igoriche everybody mana ekpere anyị bụ gele Chineke ekwekwala ka ọ bụrụ ugbu a amaghị m mgbe ọwụ mana Chineke ekwekwala ka o mee gele ka ọ bụrụ ugbu a masị o nwere ụfọdụ mara burial songs na-atọ ụtọ mana ọ ga-akị gị ilu ma akụọ ya n'ezinụlọ gị agaghị akụ ya n'ezinụlọ anyị ọ dị ajụjụ anyị wee bụrụ ka ndị Igbo si eli ozu ọ masịrị gị bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị a 0911 20022 0911 20022 ma ọ bụkwanụ 0707 454 1014 0707-454-1014. soro ibe gị gaa na Facebook anyị zibatara anyị ozi akala nkọ ebe ahụ gwa anyị ihe ị chere gbasara isiokwu anyị ji n'aka na mgbede a ọ nọ ebe ahụ ọ nọ ebe a uche nwa grandma na Clara na ndewo ị ka nọ ya ị ga-agbalị kpọghachie nke a kụchapụkwala gbalịa kpọghachie ka ị wee nwee ike tinye ọnụ na ya bụ okwu a anyị ji n'aka na mgbede a mgbede ọma ndewo eziokwu olileotu ndị Igbo anyị megbu ugbu a ọjọọ gbuola onwe ya nwere nwanne anyị nwaanyị obere nwa nwụrụ nne na 27 years abịara ili ya a na-azọ ndị nwe ya ebe a mụrụ ya na-azọ ụzọ nri a ga-eji ga ha ewu nwatakịrị 27 years mụga nwa
eshie a na-azọ ụzọ nri a na-azọ ụzọ mmanya a na-azọ ewu ndị nwe ya n'isi a ga-apụ ịga ya ewu nwo ji alakpu ndị be ga-akwa nwa akụrụ obodo nwa 27 years agba yunifọm azụ mmanya azụ nna ebetinu gburu m ike ebegara m esi ahụ ike agwụ m ụdị mkpe ndị be ka anyị si eligo ozu ọ rịghị mma o ji emere ndị mmadụ aba n'ụgbọ abịa jebicha ego ejeji ozu n'elu mmanụ nwụkwara n'elu ya ọrị mma ibi na ya wuru owu ma aga m isi mmanụ nwa ugbu elie ya ndị nwe ya na-eji ndị nwe mere ehi ọrịa mma kpa ahụ eziokwu ihe a mega ugbu ọrịa ma ma ọ jọgburu onwe ya ndewo ya gaziere gị nwaanyị ọma ọ n'ebe ahụ na mgbede a Uche Wagọdụ Etiokwe Eriokwe Krala Iridia Ajara Akelemuno Agajere uno onye unu anụọli ya chife Etiokwe n'ekwe kembụl sochi ndewo uche ma tọpik gị ime ị na-afụcha ya aja wepụta ya akwụghị ka ijide na uche ọfede nliri ọgọ nwaanyị m doli dọta uche anwụchala m uche azọ dị pọsịbụl aka na gbara daleko ti uche kpatara m ọtọ enyemaka uche ụmụada gwụrụ m ndị mmanụ uche ụmụada sịrị m ga-azụ n'ikwu ndị kupu a zụọ bredi 7 mọtụ yipụ kula rice uche ndebiri nwekipi laba eriwe ihe ndebiri nwekipi laba na-eri ihe na-agụm ewu ndị ga-edebe mgbarụ ihe m ga-uche uche nwanne ga nwetakwala uche m igbe ozuru m nwenu ihe niile a na-atụchi niile nga uche zọgide emego uche ndị Igbo ma ha elebara ya anya ndị eze n'ala Igbo ha biko ụmụada na-eme nsogbu unu endọdide ma ha nye nwaanyị m 2,000 naira ụmụada riri ihe karịrị ele ga 700,000 naira ihe nyere 2,000 naira ka ha telifuru uche onye wickedness ha chipagidelu ihe ọka ha ga-alaghala akpachi ha basị ha na-atụ ihe ka ahụ ndị abalị ha na-atụ ihe ha na-eri na-agba ọjọọ ka na-eri uche ndị ogirigidere eri majụ ọgịnị na-emenụ ọtọchekeme ihe ọnwụ bikonu uche nye iwepụtara ọla ndị Igbo ga-eze ndị Igbo ga n'ihe idekunu ọ dị pọsịbụl elie mmadụ mụ na-eji onye kwadokwu mmanụ agakwa onye a bikos mọchadị bil a na-amụnụ uche 2-3 months ago, man, what's already been with ya can go to big Mara. Thank God that you can never do man, the also a leader of Mano, which a Maratala, Yaga, Mano. ya gaziere gị Etiokwe Eriokwe amaghị dị mma ụbọchị a na-eme diwe kipụ ka akacha eridi nri ị na-ete eke hụ taim nri unu kwadoro maka berial ahụ ga-abụ na wekip ha na azịza ọ dị egwu na Facebook anyị n'ozi nke asị n'aka Jem Benson ọsị mgbede ọma Eko FM family na ọ nọrọla na berial otu a onye Awụsa na-arụ shume ka akpọọ ya jụọ ya sị ha na-aṅụ dị ọṅụ ka ha na-eru uju ọnwụ onye nwụrụ anwụ ya sị ya na ha na-eru uju ọnwụ ya sị na ọ washi na abụrụkwara na ha na-eru uju ọnwụ gịnị mere ha ji akpa ego na-agba egwu na-eri na-ajụ eze amami na-aghọta ya sị onye Awụsa ekwuchala ihe niile a chịkọlata na nke a jọgburu onwe ya na ya nwere onwe ya kwenyere n'ihe ahụ onye Awụsa ahụ mere gịnị koro amami na-aghọta ị gaala wekip nụ hụ ebe ụmụaka na-arụ ọkụ ya ị gaala wekip n'abalị mgbe onye a na-eliwe onye 27 years ụmụaka na-arụ ọkụ a na-aṅụ ya atọ na otu celebration of life eziokwu mgbe a ga-agbaziri ya ụzọ ebelebe egbuo gaa n'ihu Clara n'ozi nke a si n'aka Christiana Osuọha o si ohizi bata ozi ya na mgbede a ọ si mgbede ọma Uchenna Clara na Anita ọ si ọ dịkwa mma o n'ihi na gịnị a na-emefu ọtụtụ ego n'ịkwa ozu n'ala Igbo ndewo ya gaziere gị nọ mgbede ọma ndewo Uchenna Clever Clara nwaanyị Clara nwoke ọcha na Anita ndewo m Chineke ozo dị n'ekere abụọ gaa n'ihu ịnụ okwu ahụ n'okwu ga na mgbede a ọ dị very very terrible enwere onye nke bekee anyị ebe a na sọ tenant sha otu nne ya nọ na mọchari more than 3 years 3 years ego na-amụ nwa
akwụkwọ onye nwere ihe nụ na-ekwu dị sef mechefula na a na-emecha suya night a na-eme suya night oke a na-eme suya night kwa na burial na wekitin na ma Clara akọrịtịkwara na mgbede a ọkpọ suya night suwa no gaa n'ihu a na-emecha suya na wekitin a na-akpọcha hypeman a na-hype hypeman na a na-emecha ugbu a na-emechazi ma invitation card for burial I believe invitation card. Very invitation card, didn't witness for those ones. So one day, I was a burial na Igbo. Not the audio is very, very terrible, honestly. Last day, when your man don't want to and when you go on a holiday, I could get it down the upon your one walk. I could go because I was up on your one. So there were. I'm gonna hug me. I'm gonna tell the same. I'm gonna tell you about burial na Igbo. Ndewa ya gaziri gị nọ nwoke ọma ha ga-eme gwa anyị ha ga-eme maka ike agwụla na-ege ntị ike agwụkwala ya na mkpimkpi ọ karịala ya wa a na-emechakwa a na-ezi invitation kedu ụdị ihe wụ ọrụ hyperman ọ ga-ahapụ onye nwụrụ anwụ ka o bilie onye hyperman akpọ gị na burial gị gbara gawa ị ga-agwara anyị ị gaje ịhapụ onye nwụrụ anwụ ka o bilie n'ili ọkwa ya nọ ike gbara anyị ahụ n'ozi gị na mgbede a eso precious ọ sị mgbede ọma my beautiful couple on radio wonderful Anita ndewo ọ sị ọ na-ekele anyị n'ụzọ pụrụ iche maka isiokwu a anyị ji wụchaa na nketa ọ sị hụrụ n'oge nke ugbu a burial olili ozu kazi dị mkpa karịa wedding ịwa agbamakwụkwọ akwe na-aghọta na ugbe ndị mmadụ na-ahụ ọ na-amasị ndị mmadụ ịga burial karịa ịga ebe a na-agba akwụkwọ n'ọbụ ihe na-agbawa obi na ijikwa na ọgbakwunyekwa hụrụ ndị ụlọ ụka ha nwa anaghị enye aka ma otu na hụrụ egwu anyị na-akpọ ọlaikiri ya gaziere gị nụ eso precious ya bụ uchere obi gị adaala ụda na mgbede a ọ n'ebe ahụ ya gaziere gị nụ nwoke agụ Clara electric bulb ndị Imo steeti mgbede ọma anyị bebi ya gachikwala gị ọkụ na-ere ndewo onye nọ na-ekwu ụbọchị taa ọgbanwebekwa ọkakwa ihe nwoke agụ n'ọfikeduru na dị ala azụ n'Igbo kwa ọkụ na-ere 1 ọfikeduru ndewo nọ ịgwa gị eziokwu burial emekọtala m ọhe nje mata ụfọdụ ihe ndị nọ na burial mama mbụ o ji efe na ntị tenji so mekọtara m my father nwụrụ anyị gara chọọchị jeja rịpọtụ na chọọchị na mpa m nwụrụ ha sị ma o rumere na ha ga-enye anyị dei mmadụ na-ewe anyị tere oge ru ha enye anyị dei anyị gwa ha m ntu ọwụ ha enye anyị dei ma ha nye anyị dei jeru ma a ga-eli ya manyebera ya n'ite dikonet ịma ihe degara anyị list si lekwego ole mpam ji ndị nna ndị fada enyekwele ekwekwele ego na ga-akwụ ndị fada bifo abịabịa lie ozu ịma ihe njiri dikonet anyị jụma ya sị ego nụ na ga na ọwa ego ọ ga-atọ ego ọ tụga ọ nwụrụ anwụ na ego kwesịrị ịtụcha na onyinye ma ọhịa ndụ ọnwụziga ọya ka nụ na ga ya asọfụna ya ehuo m anya n'ụka ahụ m kwuru si onye nụ na ga na chọọchị adị ma ọ dị too much onye mmadụ nwere akwado ga-emetela ebere mara kpechi eli ya nụ na-ala ego ha ga it's not good biko ana m ayọ ndị eze niile nọ n'obodo ala Igbo ha tinye ọnụ na ihe ekwubie kpagada eje eli mmadụ n'ala Igbo ndị eze niile emekọta ọnụ kwuo ya sị kpagada eli mmadụ n'ala Igbo a na-awọchị onye ọbụla na-eli ikpe ahụ amara ha ga-eme bikọs enwe ndị mmadụ ga-anwụ na ha gbanwee ihe nwebegara akwa abịa eji eli ya ọwa onye ahụ nwụrụ anwụ ebe ga-ebite ga-eji eli ya biko nụ ihe a karịala wee na Naijiria n'ala Igbo anyị ndị eze tinye ọnụ pụọ stafụ kpagada eji eli mmadụ n'ala Igbo anyị ndewo nụ ndewo ya gaziere gị nwoke ọmenyo ha Love Day afamefu na ọsọ uche prọfesọ in practice Clara ọmalịcham Anita eze nwanyị ndewo nụ n'ịhụrụ burial n'ala Igbo pati ka ọ wụzi n'otu anyị na-ahụ ya ugbu ọ nọ na-eme ka budget of 5 million naira ime burial nna ya o wee na-ajụsị ndị be anyị which way na uche m kpọrọ ya ihe emebiwo baya okpe
ọ dị egwu gaa n'ihu Clara. na nke a si n'aka ọgba ji Ejike eme ụwa si Amaorie Obibi Ezena dị na Owerri North zibata ozi ya. Ọ si ndewo Uche na Clara. Ọ si ndị Igbo na-butecha ihe a niile, ha na-akpatacha ihe niile a. Na ndị Igbo na-eji like ka afọ ka achịcha tiri na ihe a na-eme mpompo. Ọ dị egwu. Anyị ahụ n'ozi gị na mgbede a ejimi nke onye Ifeanyị Benedict ọ si ndewo na Uche na Clara biko na ọ dịghị mma chaa ya gaziere gị nke a kụchapụla. Mgbede ọma. Mgbede ọma Uche na Clara na Anita. Ndewo. Charles Shewot Bank abụọ. Otu ihe a ga-eme ka ọ kwụsịlatawo mana mgbe ụfọdụ ichere ka onye ọzọ nyere gị aka kwụsị ihe ọ na-ara ahụ. So ya wụ ihe ị ga-emezi n'onwe nke gị mgbe ị ka dị ndụ wụọchi na-ebelong to too many organizations welata aka maka na ịnọcha n'otu niile nọ n'ụwa ị ga-achọ ka ịnwụzie ụmụ gị ma ndị ịhapụ ga-achọ ka ha lechaa onye ọbụla ọbịa ndị si Abuja, Lagos ebe niile dị iche iche bịa maka na ọ ga-awụ ihe ebe na ha bịa enwere ike ha bụ ọnụ nkeke moto soro gị gaa ebe nchekwa ozu mechazie onweghị ihe nyere ha eri nri ha bụrụ ọnụla. So ị na-ebilọngụla bilọngụ na nke ga-amaneji nke ga-atụ nwa ụtọ ya so atụ mgbe a ga-eme clearance ihe ya dị mfe ụmụ gị agaghị atụ ka ahụ na clearance ọnwụ ibilọngụ si ebe niile osetie asị ndị adị wikend elelere mmadụ nwere ike atụ ụgwọ belong to where you can pay. Thank you. Ndewo. Ya gaziere gị nwoke omenyo ha amami na nweta ịma o nwere ndị ọgbọ otu niile nọ n'ụwa ha bilọngụchara ya. Barabara Association, Barabara Association, Bambum Association, Gbirigbim Association. Ha na-eweta gị na-eri agbawa akpụkpọ gị gaa gị ikpokọpụ ọnụ rie ebe ọbụla a gara na-emeberi ala ịgakwara iriri o ruola na nke ugbo ibe wele. Okwu ya nwoke a kwuru na mgbede a o mede ya belata gịnị aka ịma na ede pọ ga-esi onye de pọ mewe associate with the rich you know ọ ga-awụ the rich agụ rich person gị ma ga-awụ the third klọb niile ọ nọ n'ime ị ga-akpọnụ ha ka rich no ị ga-akpọnụ ha ka rich man lekwa ka ị na-ere ụlọ nna gị. Adanna Adaeze zibatara anyị ozi na Facebook anyị ọsị mgbede ọma Eko FM my sweet lovely family na ka esi eli mmadụ n'ala Igbo adịghị mma na ị hụrụ ya nwa o ruore ya ọ ya zụta mmiri zụta achịcha onye na-achọghị iri ya lawa ọzọgo Uche o na ọwụzikwa 2 weeks ka a na-enyezi ugbu a na ọ gbanwee na ọ na-ekwe maka ndị ụka Katọlik ọ dị ego ka ọ dị anyị ahụ na nke gị Okoro Morin ụgwọ ka egbe igirigi ọ sị ọ masịghị ya o na ndewo ndị nke m ya gaziere gị nọ o wee bụrụ ya mgbede ọma Uche nwa Grandma Anita na na ekele ndewo anyị ahụ Eda Ifeanyị JP redio general nke si ụmụọdụ ebe ogo ha dị na lokal gọọmenti na-akpọ iji gwa na eziokwu ihe gbasara beria egbuola ọtụtụ mmadụ ya hụ ha lichaa mmadụ uche ihe ha mefuru ha na-eche enye ha ọbara mgbali elu enweghị na-enye mmadụ awọd n'imecha beria ile anya ndị na-emefu ego na beria kara ahụ poor people ka a kasị ha chekwa biri the rich man ihe iji bịa ka according to ihe iji bịa ka ha ga-eji oge ọbịa gaa chọhụ gaa lakpụma onwe hepụrụ ha na ha dị na ha rich ha na ha rich gịdale ndị poor people somebody enweghị ụlọ before nne ya na nna ya nwụ under shanty aga ili epe ụzọ rụọ ụlọ tupu a na-eli ya ụlọ na-arụ n'onye nwụrụ anwụ ọkọ dị useless ọ baghị uru so lezie nne gị na nna gị anya mgbe ahụ adị ha ndụ so that ha nwekwa ihe ji obiọma n'ala iji gwa eziokwu enweghị award na onye a mekara ibe ya na ihe gbasara area kama ị na-egbu award asị lama niile ahụ igburu onwe dị ka anyị hụrụ o gburu lama atọ enyekwara ndị riri ya mgbe my father nwụrụ ana m ide open place nkwu ha na
enyere my village, not my community, my village otu lama. Mana ọ dị hard gaa n'enwere ọdịda ị ga-ekwute ya na o nwere mgba JP nyere ha lama ma nna ya nwụ. They don't remember each. Nwa na-echeta ọsọ mgbe ahụ nna onye anwụrụ onwe dị ihe onye na ya ọka nda ka o nyere anyị. So onye na-aga na onye ọbụla mee ka aka ha. Ndị Awụsa ha na nwanne ha soro na travel ya nwụọ ha were shọvel lie ya gbago ụmụnna ha shi Musa nwụọ na anyị eliekwara na ya finish. Mana onye Igbo mụ na-aga abụọ ya mee mistake gbuo ụmụnna na onye anwụọ na-eliela ha ojiri agwọ ọgwụ ego. Ihe anyị na-eme gbasara ndị nwụrụ anwụ adịghị mma ka anyị welata aka anyị mmadụ ga-elicha mmadụ ya ele ala ya gechesa chip ala geje ndị mmadụ enwere ndị na-ere ala chip ma ere ha ya tupu a na-eli mmadụ. Ya onye rere ala lie mmadụ ozu abụọ anwụọla. So yes, ire ala gị ga-eji hazie onwe gị hazie ụmụ gị ga-ere ya maka ịchọrọ ili mmadụ. Onye ahụ ili ga nwere anwụ ala ahụ irekwara ozu ọzọ. So ndụmọdụ anyị na-enye onye ọbụla ahụ mee nga aka gị ha onwe na-egbu ibe ha ndewo na aka akwa redio general. Ya gaziere gị de redio general. Clara gaa n'ihu na Facebook anyị. N'ozi nke a si n'aka Uche welite aha ya ka m hụ aha ya. Ụzọ echi Buchi Ken Some shocks. Ọ sị mgbede ọma ndị ọma Eko FM. Ọ sị biko ị hụrụ okwu anyị kpọọ n'ọnụ na mgbede a na ọ magburu onwe ya bụkwa ihe kwesịrị ịṅomiri. Ọ sị na ya wuo onye oshi nri ketara na kemgbe ya shiwekwara na nri na anyị ahụ na ntị ya ọkacha n'ebe a na-eli ozu na ihucheo na ọ gaala ọtụtụ ebe a na-eli ozu. Ị hụrụ ohi ụmụada na azịza na nsogbu ha ọ karịrị gọọmenti ala Naịjirịa. Ụmụada Clara. You don't know them. Ị ga-eme tii. You don't know them. Eburula ha ịgba ha bịara gị beria. Tum gbagwum. Ha na-akụ ya. Ga-emara na beria na-ese etigo. Gịnị ka a na-akọ ya? Their trouble no be here. Enwere ike scatter the burial maka na settle ha. N'ozi nke a si n'aka King Edwin nke m ọ sị mgbede ọma Uchenna, Clara na Anita n'ịma na ụgbọala kachasị ụgbọala ugbu a ka a bịara tụgharịa ya aghọọ ambulance. Na mbiko m kpọrọ ya egwu a na-asị ịmara ihe ọma ị ga-emere m ma m nwụọ mere m ya na ndụ by Morocco. Ya gaziere gị nọ King Edwin. Mbe ewo nke a kụchapụla mgbede ọma Uche nwa agrama Brodo yo mgbede ọma Clara and Anita ndewo Shenike Uche topic a ọ brodo yo nwa fogo topic unu ji na mgbede a ihe a ga-ele n'ụzọ na-abụọ. Ụfọdụ bụ ịma Bible si by their truth we shall know them. Anyị ga-ike mata ndị ka ha na-eli ozu with nganga. Are you getting me? Then makwanụ ndị ke na-eli ozu with heavy heart, that is ndị onye agha ha nwụnahara ha ka o tere ha n'otu ịhụkwa ha ị ga-ama. So ụfọdụ na-abụ mebi otu onye si wee chọọ bọtọ nwunye na ọ bụrụ ya ihe nganga ya bụrụ na ọ bụ relationship kpatara ya si onye a dị too dear to me the time he was alive and because of that ka ya the last respect ihe ọbụla ọ chọrọ ime n'oge ịgakwa ebe ndị a ọ na-adịkwa iche tara ndị nke a na-abịa chitela ma mere decoration tiri ebe a na-egwuregwu ndị nke aha abụga because oge onye a dị ndụ ibi common carpet anọ adịla palọ ya otu ndị nke na-abịa kpọsa nke ọzọ ada egbu anaghị ekpọgharị nganga na ya ọ bụ dịka aha kila na-asọpụtara ala Igbo. Ya gaziere gị brodo oyo ya bụ chọrọ obi gị adaala ọda. Luchichi Mezie ọ zibatara anyị nnọọ ozi na Facebook anyị ọ chiziere ụmụnna dị ọkwa ya ụra ata ka isi zibata ozi gị isi prọfesọ in practice na ịchọrọ ikele anyị n'ụzọ pụrụ iche maka isiokwu a
na uchere obi nke gị ihụrụ omenala a ha kachapụ ya omenala a ha mee gịnị ha kachapụ ya ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-achịkọlata ya na nnọkọ anyị na gị ọwụ na nnọkọ anyị na gị n'ihe omume a ebe a ka anyị ga-enye ya gịnị rekọm iji hụ ohere je wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị mgbe ọ kụrụ elekere 6 nke mgbede a n'ihi ya nọrọ ebe ahụ agagharịkwala agagharị Echo FM. o jirila otu nkeji gata elekere 6 nke mgbede n'ụlọ mgbasa ozi Eko FM 100.7 Owerri. Anyị Igbo mụrụ nze ma mụọ ọzọ asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kpara oge ya o were aka ya dara onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịagba ama ihe riri n'ikpeazụ. Gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Tuzdee abalị 21 nke ọnwa 10 afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Orie na mbụ. Gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụnwa bịara n'ọlecha anya wee si oke ka m malitekwawa okpo. Na mgbede taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anọrọ n'oti agọrọla ụkwụ na aka ya gbasara akụkọ ahụ na-efegharị na ọ chọrọ isonyere otu pati APC. Ị ga-anọrọkwa na ndị uwe ojii adọkpọrọla nwanne nwoke Nnamdi Kano na onye ọkaikpe Nnamdi Kano gaa ụlọ ikpe. Ị ga-enwekwa ohere nọrọ n'otu egwu bọọlụ Nottingham Forest enwe na onye nkụzi bọọlụ ọhụrụ. Mgbanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka inwe ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m na mgbede taa. Onye ị ga n'olu ya bụ mụ nwa n'onwe m Uchenna Clever Ọnụọha. Gọvanọ steeti Abịa bụ Alex Oti apụtala kwuo ya ha na ọ bụ okpokpo asị bụ akụkọ ahụ na-efegharị na ọ gbahapụla otu Labour Party ma sonyere otu pati APC. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na o nwere akụkọ nọ kemgbe isi na-efegharị ka ọdọ nzirịta ozi soshal midia ha bụ nke kwuru na Oti agbahapụla otu Labour Party ma wufere jam n'otu pati APC. Mana ka ọ dị Oti site n'ọnụ onye kọmishọna na-ahụ maka mgbasa ozi na steeti Abịa bụ Prince Oke Kano akọwala akụkọ dị otu a na-efegharị dịka akụkọ ụwa ma kpuo na nke a bụ aka ọrụ ndị ndọrọ ndọrọ ọchịchị ịgba Alex Oti na-eti na steeti Abịa na-eyi egwu. Ya bụ onye kọmishọna na-ahụ maka mgbasa ozi na steeti Abịa bụ Oke Kano kwuru ya ha na Oti ka nọ n'otu Labour Party. N'akụkọ dị otu a ụfọdụ ndị ndọrọ ndọrọ ọchịchị na-ebugharị bụ iji kụnye mkpụrụ ọgbaghara. Gọọmenti steeti Anambra apụtala kwuo ya ha na ọ bụ okpokpo asị bụ akụkọ ahụ a na-ebugharị na Soludo na-ama amụma ịnwụchi ma tụọ ndị okpukperechi mkpọrọ ọkacha ndị bishọp ụka Katọlik ma o nweta ha mmeri ịchị nke ugbo abụọ na steeti Anambra. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na o nwere akụkọ nọ kemgbe isi na-agazu ka ọdọ nzirịta ozi soshal midia ha bụ nke kwuru na Soludo na-ama amụma ịnwụchi ndị ndu okpukperechi ụka Kraịst na ndị dibịa ọdịnala ma tụọ ha mkpọrọ ma o nwee ka o si nweta ha mmeri ịchị nke ugbo abụọ na steeti Anambra. Mana ka ọ dị ozi si n'aka onye kọmishọna na-ahụ maka mgbasa ozi na steeti Anambra bụ Lọmefọ ekpuola na akụkọ dị otu a bụ nnọọ okpokpo asị akpọrọ aka wee tụọ na ya bụ akụkọ ụwa dị otu a bụ nke a na-efesa iji kọwasa udo steeti Anambra.
ya bụ onye kọmishọna na-ahụ maka mgbasa ozi na steeti Anambra bụ Lọmifọ kwuru na gọvanọ steeti Anambra bụ Chukwuma Soludo bụ onye ji asọpụrụ ugwu ruru ndị steeti Anambra tinyere ugwu ruru ndị ndu okpukperechi enwere na steeti Anambra. Ọ gwara ndị steeti Anambra ka ha legbuo akụkọ ụwa dị otu a anya. Ndị uwe ojii ala anyị adọkpụrụla onye ọkaikpe Nnamdi Kanu bụ Aloya Ejimakọ na nwanne nwoke Nnamdi Kanu bụ Prince Emmanuel Kanu tinyere mmadụ 10 ndị ọzọ gaa ụlọikpe dịka a nwụchichara ha oge ha na-eme ngagharị iwe n'ụzọ udo n'ụbọchị ụnyaahụ bụ Mọnde na Abuja maka ịtọhapụ Nnamdi Kanu. Ọ bụ onye bụbu onye isi oche nke otu kọmishọn ama dịka Human Rights Commission of Nigeria bụ ọkammụta Chidi Odin Kanu bụ ya mere ka ọha na eze mara maka nke a n'ụbọchị taa bụ Tuzdee. Ya bụ Chidi kọwara na ihe mere eji dọkpụrụ ndị a gaa ụlọikpe bụ maka ịkụwasa udo ọha na eze ya na ịnụpụ isi n'iwu ụlọikpe nyere. Ọ dịkwa nnọọ mkpa ime ka ị mara na tupu adọkpụrụ ndị a gaa ụlọikpe na onye otimkpu ndị uwe ojii ala anyị bụ Benjamin Hundeyin nọrọ dịka a na-agba ya ajụjụ ọnụ n'ihe omume emere n'ihe onyonyo TV mee ka ọha na eze mara na a ga-adọkpụrụ ndị a gaa ụlọikpe n'ụbọchị taa bụ Tuzdee ka ọ dị. Ya bụ ọnwụ egbuola dịka esi tụọ aka. Otu jikọtara ndị ọrụ ala anyị bụ NLC enye n'ọchịchị etiti naanị mbirimambi izu ụka 4 idozi esemokwu dị n'etiti ha na otu jikọtara ndị nkụzi mahadum ala anyị bụ ASUU. Ya bụ otu a jikọtara ndị ọrụ ala anyị bụ NLC gbara ọchịchị etiti ha na ha nwa ajụ idozi ya bụ esemokwu dị n'etiti ha na ndị nkụzi mahadum ala anyị bụ ASUU na nke a ga-eme ka ndị ọrụ ala anyị gaa mfanye aka n'ụkwụ zuru ọha ọnụ. Dịka ọ na-ekwu okwu oge enwechara ọgbakọ n'ụbọchị ụnyaahụ bụ Mọnde na Abuja, onye isi oche otu jikọtara ndị ọrụ ala anyị bụ Igbo AJUJU kwuru na otu jikọtara ndị ọrụ ala anyị bụ NLC na otu dịgasị iche iche enwere na mahadum ndị enwere n'ala anyị agaghị ejizi anya ọma ele ịgba onyụpa ọchịchị etiti na-agba na ịkpanye anya na ngalaba na-ahụ maka agụmakwụkwọ n'ala anyị. Atụọla aka chịburu mba France bụ Nicolas Sarkozy mkpọrọ afọ 5 maka ịnabata ka onye bụbu onye ndu mba Libya bụ Muammar Gaddafi jiri ego kwado achụnta vootu o mere maka ọkwa onye isi ala mba France n'afọ 2007 gara aga. Ya bụ Sarkozy bụ onye bụ onye isi ala mba France malite n'afọ 2007 ruo afọ 2012 ka a dọkpụrụla gaa ụlọ mkpọrọ La Santé Prison dị na Paris dịka ekpechara ya ikpe. Akụkọ a nụrụ kwuru na ndị uwe ojii nakwa ọtụtụ ndị ọrụ nchekwa dị iche iche durula ya wụchaa n'ụlọ mkpọrọ ahụ dịka ọ fọdụrụ naanị nkeji 20 ka ọ kụọ elekere 10 nke ụtụtụ ụbọchị taa bụ Tuzdee. Nicolas Sarkozy na-eme ya onye isi ala chịburu mba France nke abụọ a na-atụ mkpọrọ dịka atụchara aka chịburu mba ahụ bụ Philippe Pétain mkpọrọ maka ịgba n'azụ refuo mba ahụ. Otu egwu bọọlụ Nottingham Forest ahọrọla nwa amadi aha ya bụ Sean Dyche dịka onye nkụzi ọhụrụ otu egwu bọọlụ ha. Ya bụ otu egwu bọọlụ Nottingham Forest mere ka ọha na eze mara maka nke a n'ụbọchị taa bụ Tuzdee. Ha kọwara na ya bụ Sean Dyche abịanye n'aka n'akpụkpọ ịbụ onye nkụzi otu egwu bọọlụ ha ruo afọ 2027 na-abịa abịa. Ya bụ Sean Dyche dị afọ 54 54 years enweela mgbe ọ bụbu onye nkụzi otu egwu bọọlụ Burnley na otu egwu bọọlụ Everton. Ugbu a ọ ga-anọchi anya Ange Postecoglou bụ onye otu egwu bọọlụ Nottingham Forest chọrọ n'ụbọchị Satọde nke izuụka gara aga dịka otu egwu bọọlụ Chelsea ji chọkpụ goolu 3 a na-asataghị ọbụla dị otu ji merie ha n'ụlọ ha bụ City Ground. Amamaka bọọlụ mbụ na mbụ ya bụ Sean Dyche ga-ahụ maka ya ga-abụ amamaka egwuregwu bọọlụ Europa League ga-adị n'etiti otu egwu bọọlụ Nottingham Forest na otu egwu bọọlụ Porto n'ụbọchị Tọzdee nwanne echi na-abịa abịa. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ a sị ebe ọkụ nyụrụ sị wụsọ ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ.
ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya gaghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma si hapụ ili dike. Ya bụrụ na ị goziri ntị nke ọma na mgbede a, ị ga-anụrụ mgbe m wetara gị akụkọ kwuru n'oti agọrọla ụkwụ na aka ya gbasara akụkọ ahụ na-efegharị na ọ chọrọ isonyere otu pati APC. Emekwara nke nọrọ na ndị uwe ojii adọkpụrụla nwanne nwoke Nnamdi Kanu na onye ọkaikpe Nnamdi Kanu ụlọ ikpe. Emekwara nke odo oge anya n'otu egwu bọọlụ Nottingham Forest enwe na onye nkụzi bọọlụ ọhụrụ n'aha Benjamin Joseph bụ onye chekwabara akụkọ a, ka mụ onwe mbụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngere mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị. N'oge na-adịghị anya anyị ga-alọghachi ịbịara ya bụ ụdara ka ọ dịdadarara n'ihi ya agagharịkwala agagharị. Echo FM. Sweet music only on your favorite radio dial. Echo FM 100.7. Echo FM. Abịa beria iricha onwe ya onye ga-ebe akwa ike gwọrọ ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ asị ọta nkwubido fichawa ọnụ gị mara na afọ ejuwele ya ebe ọkọ nyụrụ sị wụsara ya ọwa. Ya bụ ihe omume abụ Mezie Obodo ọ ga-abịa kwara gị ụdị oge a n'izu ụka ọzọ, n'ihi ya chebirikwa anyị maka na ọ ga-adịkwa behe ube dị kpọmkpọm dị yọrịyọrị dị klara klara mamena wọta. Ebe a ka anyị ga-achịkọlata ya na nnọkọ anyị na gị na nke mgbede taa, mana gbalịa sonyere anyị n'ụtụtụ echi mgbe ọ ga-akụ elekere 7 bụ mgbe anyị ga-alọghachi maka akụkọ ụwa na nkenke. Akụkọ ụwa na nkenke bịachara gị, anyị ga-alọghachi ma o jiri nkeji 30 gata elekere 7 nke ụtụtụ echi maka ihe omume anyị bụ nzukọ omigbo ụnụ manụ ka o si adị. Mana tupu anyị esi ebe a kpara ngwongwo anyị pụọ, anyị chọrọ iji ohere a mee ka ndị ọkpa ala mara nnọọ na oje zuru obodo ga-ada n'obodo ha n'ụbọchị Satọde a na-eme gịnị na-abịa abịa 25th nke izu ụka orule eru. Lee anyị la ọkpa ala oje zuru obodo adaala na gịnị n'obodo ụnụ, ihe ọma emerela gị ụnụ. Ị bụrụ onye obodo ọkpa ala dị na kansụl ime obodo nga ọkpa ala ṅụrịwa mee ka ashọ na ị bịara na Central School ọkpa ala ime ebe ahụ Central School ọkpa ala be there. Clara will be there. I will be there. Annette, are you going to be there? Yes. All of us will be there. Ndị niile ị na-atụ anya ihu na Echo FM, you will see them, our DJs, ndị cameramen, all of them, they will be there. Ọ ga-adịkwa behe ube. Mamina wata cheta na onye ọbụla mabutere oje zuru obodo amabutere 30,000 naira nakwa ọtụtụ ihe nrite ndị ọzọ. Onye dị otu a ga-enwe ohere kpọrọ mmadụ 2 ma ọ bụ 3 ndị gbasiri ike n'obodo ya, ma anya omenala obodo ya nke ọma. Ha wụcha n'ụlọ mgbasa ozi Echo FM ebe
anyị agba ha ajụjụ ọnụ 1 good hour anyị na ụnụ nọrịcha ụnụ lawa anyị enye gị ihe nrite gị wem si ngwanụ ọmịna wọta onye a hụrụ taa ka ahụ ya echi ụbọchị nta ka achụwa na were nchi ndị ụnụ nụrụ olu ha na mgbede enweghị ndị ọzọ bụ na-abụ eme nwa na onwe m Uchenna Clever Ọnụọha nwa gara ma ya zụziri nke ọma prọfesọ in practice nakwa nwada nwoke ọcha Clara prọfesọ in practice elekwala m ude anya next time. Anita gaa n'ihu nwaanyị nwere respect. Anita Chidera is a midwife in practice. O wee bụrụ ya ya gazicharụnụ. This is Ofekata Orodo community. Cuddle in nature's embrace. From the sky, its beauty